Igbo ekene m unu Igbo ndị ma ije mụọ biko na okwu na-ahịazi n'efere mba ụwa bụ gidigidi tigbuo izogbu biko na onye eze Jizọs apụtago wee n'iti mkpu wee na-asị na n'ife Ayaya na Nando mere bụ karikachọ. Ayaya na Nando na ọ nwere ife ọchị. Ayaya na Nando bụ na ji nwanne ya nwoke bụ Okongwu Dibia wee kpasie ego wepụta wefe ile na ya atụpụ ya ba ịbatụ ya na alụsị ya sọsịrọsị n'ihe ha bụ ha alụsị asaa n'ihe a bụ azịza asaa. Na Ayaya na Nando hapụzi Okongwu Dibia bịa fesi enye nwa ka o gosi Ayaya na Nando na o nwere ife ọ bụ na ojogodo mee elekshọn ndị politishans ikpe igi ya wee pụtakwa wee chọọ iji Okongwu Dibia wee gụrụ na Okongwu Dibia mee kicha na onwe ihe inye nwatakịrị according to confession Okongwu. Ayaya na Nando wee na-asị na Okongwu Dibia akara akọcha ihe nye na Ayaya na Nando je. Onye ezi Jizọs na-asị na Okongwu Dibia akọcha ihe nye na Ayaya na Nando. Na biko ngerenụ vidiyo onye eze Jizọs ihe ọ gwara Ayaya na Nando. Ayaya Nando has crossed the line. Ayaya, or whatever they call him, I thought Ayaya is a matured man. To what the fuck? You bought about one of them. Ayaya be a matured man. Ayaya Nando, on him, I don't know, Okongwu na threaten by my brother Kobo. Ima na Okongwu na threaten by my brother. Ayaya, edokwa muni nwere uche, edokwa no mmadụ ka ewu. Ayaya, Okongwu bịaba n'ebe ị nọ na-ebupụta gị na-eme vidiyo kwuru m okwu emekata na-asị ịchaka mmụọ n'efe a emekata na-asị ịchaka mmụọ ekwuru m ekwu people na-ebutelu m complain na this my nephew nekwa ife ọ na-eme na nwee na-akpọ this boy si ya na ụdị ife a dọrọ na agbụrụ anyị retreat your step imekọta na ebute ịchaka mmụọ abazialụ this boy mba o nwee conscience o wee sị na gị na ya alụzi Ayaya wee bupute ụmụ nonsense mpịampịa mmụọ a si na na-atụ ya na alụsị. Ayaya gị bụ aka na-ama nzu amaghị unyi and ịma na aka na-ama nzu adịrọ m ịma unyi ijukwala ese ịmakwa na that boy si na ọbara anyị wee bịa. Ayaya ịsịrọ ka ịkpọọ m na fon. Ayaya ịkpụtogo onwe nke a gosi na ịbụ ụmụazị nke a gosi na onwe dị ife inwelu ma gị ma mmụọ asaa afọ ife ilo na-eto anyị ama njebe oyibo ebe ịchọ ka eso onye spiritually onye ọbụla ma Ayaya zijeli ya ozi ya si ya na ometụgo onye eze aka n'ebe ọ dị mma o chego m aka mgba so na ọ ya afụ mgba anya o chego m aka mgba ọ ga-afụ mgba. Ayaya ịpụtagozo gọvanọ ndị gọvanọs ndị politishal isi ego iwe yuzuo my brother gbaa ego niile ịkpa mana inwe nwere ike ịchọ ọrụ nwatakịrị ezigbo ego ma ọ bụ nye ezigbo moto. Oluzie mgbe m babara ya mbasị anya withdraw step ya maka afụgo m ebe ife ahụ na-eme na-eji lead ndị mmadụ. Obodo anyị na-asa alụ nsọ gba na Ayaya na ọ bụ na o nwere uche na ọ ma mme ife ome nke a gosi na ọ nwere ife inwe ọga mma agwa ya na ọ bụrụ mmiri ọkụ nne na-asụ n'ọkụ. Ayaya alụsị afọ ịtụ bụ gị na ezinụlọ ige ka ọ ga-eche aka mgba o nwekwudo mmụọ ịtụ na ịnwere mmụọ iji aka igba onwe n'anwụ. Enwere mgbe this boy ji wee kpọọ gị si gị niile egbu wayo ife okwu bụ na egburu wee na moto ebili ya ijiri aka ịlapụta onwe ijiri ọnụ ijeli mgbe gị na Okongwu na-eme ife ezinụlọ ya nọ na ya iji wee kpọba ezinụlọ afa mụ bụ onye eze gwa gị bụ Ayaya ife niile anyị kwu n'isi Okongwu ga-eme n'isi gị na ezinụlọ gị. Bet me egwu ara atụlọ gị a na-akpọ gị Ayaya n'eko unu jesi
mmepe hotel akwa na ọba alapụba ụnụ ịnụ nọ ntu a ka esi alụ hotel ịnụ nọ ntu esi eme ka a ga-esi wee lụ hotel Ayaya nwere ndị na-agwa gị ndụmọdụ ọ bụ na inwe ndị na-enye gị ndụmọdụ ịma na ife a ịbịa mee n'ugbede a tọọ na-efi abụọ nwa ike igbu obele nwa ka ị na-ebutere alụsị ịsa maka na ọ sị na gị na ya ma nlụzi obele nwa ka ị na-ebutere alụsị isi na alụsị ịsa ka ọ sị na ọ gị na ịsa ịsa Ayaya hapụzie Okongwu fesie m hapụ Okongwu ka mụ na imezie nke m spiritually by spiritually ka m gwa ya na ọ nwere efe echi ivere na-abịakwa gị nwa bụ onye kwesịrị na-asị grandfather iwe soro ụmụazị bịa na-asị ịchaka mmụọ ebe ma nke nwanụ ebe unu jesi mmepe hotel akwa na ọba o wee pụọ na ala onye ọbụla chọzie alụ hotel 100 unu wee na-egosi onwe unu na efe egbo na efe unu bụbụ nothing but 419ers ọ bụ na nwa gị ka onye ọzọ na-eyuzu ntu afọ ị ga-alaiki ya ikele mmụọ n'ọbịa na Jenụwarị see foto inye 200,000 ego ọ bụ igwele what is 200,000 inye 100,000 Okongwu akakwanụ wee kwu nke gị na ya je ọkakwanụkwu ife gị na ya je nọ mgbarị ka ị ka na-agbagharị okwubekwa na ife gị na ya lụrụ n'azụ Ayaya nekwa n'anya ka ịma na onwe onye imejọ tinye confusion n'ime nekwa n'anya ka ịma na onwe ndị unu lile ego fa mbụ tụọ gị na mmụọ nwụọ na-enye gị nsogbu n'ezikwa n'anya ọfụma maka na ife a na-eme ife a gbara aka Ayaya iwe ipụla obele nwa efe ọkwọ na ala ka ụnụ na-ayizi ife agụụ na-agụsi bụsi ije na nwa na-ekwugheli ọ bụ na nwa nwoke ka onye ọzọ na-eyi uzu ị ga-adị happy Ayaya ikwesịrị ịjụ ese ma na Okongwu Dibia bụ my blood ifunugwo ka ọ mere interview achọrọ m ụmụ nonsense ya Ayaya ka njuke alụsị ma ife ọ na-eme ọ na-apụta na net Ayaya ka nju anyị ọ kwesịrị na alụsị ka ibu onye na-ebe alụsị a na-eme majiki Ayaya ọ kwesịrị na ibu mmụọ ya ka m na-agwa ya ị na-ekele m na Okongwu na-emebi omenala ọgụ nwa na-emebi omenala onye na-efe alụsị ọ na-eme majiki ọ na-eji ketụlụ esi pọtụ n'ọkụ lapụ Okongwu n'oge na onye eze ka ọ bụ now man to man power to power onwe dị power echi ọga ntu a isi wee yipu efe ka ịdị na mmụọ onwe dị power ịdị igwe Ayaya mụ bụ onye eze na-agwa anyị na-cross go line you have crossed the line ọ bụrụ na mgbaghị na ọnwa efe mee Denis maka mma na ọnwere ife ga-emie onwere ife echi ndị niile na-atụgbu mmadụ na alụsị na nke ma niile ife eli zie na Ayaya Nando ozi si a na onye eze si oke because of n'ife ilu na Okongwu enwere mmadụ na saịdị nke maka ịma na ọ bụrụ onye nna ya ji ego ka ị kpọrọ ụdị ife a ịma na iyi eje nga mana silapụgodi ya na ụdị ya na mụ agodizi the case because na ọ gbara m wee na-eme ife niile ọ na-eme ọ mụ chikatara ya warning si ya depart from these people ọ bụrụ ntu a ka esi achụ ego ịpụta na-atụ ya na mmụọ ị nwere mmụọ na-atụ mmadụ ọ bụrụ na alụsị ka ị chọọ ime alụsị ife eji wee mara ala ya bụgo since Ayaya mmụọ gị rapụrụ gị since 2010 ka ife iji wee dị ilepụ farụ na apịtọsị aka na họteelụ mmụọ gị na ya yi alapụgo isisi ọ bụrụ na ị mara ọka ị marụ mmụọ iji ebute n'ugwu Awụsa na Nijelụ ọ lapụgo isisi mmụọ niile anyị butere na Nijelụ mmụọ nkịta ọ lapụgo isisi egwu a na-atụ gị bụ Ayaya gị bụ Ayaya igbugo respect gị na ala isi ọzọ ka ịkpọ m na fonu mụ bụ odogwu gwana m bụ odogwu ka dịka gwana m ogbe ịgba mmụọ
once Okongwu mention na Onye Eze bụ nephew, ikwesị before ime anything edo azụ. Ayaya weli ya nwayọ na ịma nlụ họteelụ n'ike. Weli ya nwayọ na ịma mkpa ego dibia na akpọrọ mbụ kịta. Ife niile a ime na-efi a, ọ ga-return back to your family. Ọmụ bụ Onye Eze kwulu ya. Nothing will happen to Dennis. Nothing will happen to Okongwu. Ọmụ bụ Onye Eze kwulu ya. Igbo mụ bụ Onye Eze n'ụkwụ ịfụ mgba anya. Aya igbogo n'ụkwụ ihe afụ mgba anya. Ọ gị bụ Ayaya ga-ayọ biko. Ayaya ọ bụrụ na ị yọrọ mụ biko. Ọ bụrụ na ị yọrọ mụ biko. Ka a mara ife na-eme gị ife a, maka ife na-eme ya agbazi aka. Ife na-eme ife agbara aka. Maka na ọ bụrụ na ife na-eme igba aka, ịma nyipụ ụlọ obele nwa afa. Ịnaka na ife ị na-eme. Ọ bụrụ na ife na-eme gị igba aka Ayaya, ịma nyipụ ụlọ obele nwa akwa. Chianụ meseji a. Ayaya, ọ bụrụ na ị na-eme omenala, o nwere ife dị ka ịchaka mmụọ na omenala. Ayaya, ọ bụrụ na ị na-eme omenala, o nwere ife dị ka ịchaka mmụọ. Kedu ife unu na-eme ya n'ọnwa unu? Enwere ife dị ka maturity n'ife a ime, a na-atịkwa ọlụ galụ. Obele nwa ka ị na-eyipụla efe, bupute mmụọ. Edokwa m n'onwe ndị wee ego na-adịbụ na nke ya mbụ. Ịmakwa ife anyị mee kịta na ha ma mbịazi because ịkpụ onwe gị n'ala. Ife nsopose ịkara ime, ịkara ịkpọ the boy. Gị na fe edozie. Akpọkwu m wagaji na fonu. Ọ confirm ha na moto ibi iru Okongwu adịrọ mma. Mana ọ bụrụgodị maka moto ka m na-ekwu. Nọ agwa m ya si anya kwụsị ọlụ a. Ọ bụrụ na Okongwu na ụlụ m mgbe m gwara ya si anya kwụsị nonsense ya, ụmụ ife ama ndị. Ọ bụrụ na Okongwu Dibia na mgbe m bụ Onye Eze gwara ya sodebe Ayaya medebe na ife ọrụ na-eme, ọma ndịrọ ntu a kama na ego nri ka ọ na-achọ. Ọ na-asịkwa ka ya bịakwute m njụ. Ife me nji wee jụ bụ na achọrọ m maka mma na ife ọrụ na-eme ga-emesịa lead eto nonsense. Ụbọchị ọbụla nnu na Okongwu ya ọgụ biko, mma atụ Okongwu nga. Ụbọchị ọbụla mma anụ na ntị na Okongwu na ndị befe abịa yọ gị biko maka nonsense ya ime, mma atụfa nga personally. Ọbala anyị adị efu na mba. Ọgaji eju ese. Ọbala anyị ndị bọọdụ anwa adị efu na mba. Onwedu mmụọ ibu ọgị nwere ike. Ọ bụ na ị nwere ike tụrụ anyị ya na alụ m. Ọgị nwere power. You are too small. Iwu yarịsịa ife a, mụ bụ Onye Eze ga-awụtu gị. Ayaya ị ga-ayọ mụ biko maka ife a ime nwa oh my God. Ị ga-ayọ mụ biko maka ife ime my nephew. Ayaya na Nando, nna ndị nwa gbuo. Ị ga-ayọ mụ bụ Onye Eze biko maka ife a ime my nephew. How can you use that boy and throw away him like that? Ayaya, ị ga-ayọ mụ biko maka ife a ime n'eji a. Nke a gosiri na onwe edo okenye n'ebe afọ unu nọ. Nke a gosiri na o nwere okenye n'ebe afọ unu nọ. Ịsapụ ọnụ ijeri ji eli ede na agwa Okongwu na anyị na-asị ya ijiri asị na mmadụ ga-anwụ. Mmadụ ọ neki Ayaya igbokwa m n'ụkwụ. Igbo m n'ụkwụ ị ga-afụ mgba anya. Ayaya agụ adị eli agụ mana ijezi aka ili agụ ibe yi o wee gbado yi. Ayaya mụ bụ Onye Eze na-agwazi gị na ị ga-ayọ m biko maka ife iji my nephew mee.
ọ bụ na inwe uche asị onye nna ịbụ ikwesị ịdị na-adụ ụmụazị ọdụ. Ikwesị ịdị na-adụ ụmụazị ọdụ. Okongwu Dibia, how many years ka ọ dị? How dare you? Una dị ọ na-asa aji apụala. Ayaya, kedu onye mụ nke osu n'ala? Kedu onye mụrụ nke osu n'ala Ayaya? Egwuara atọ ga-esi ịtụgharị ife anyị na-ebu ya jide gem ntị. Ị ga ya Onye Eze biko, mark it or leave it. Ekelekwa m na ejikọ m n'aka na afọcha anya vidiyo biko no loko biko no ya na ya aka na-agbasa vidiyo na na-emecha anyị subscribe kwa na this channel maka na okwu anụnwa aya afọleli isi ya aya amalele ebe obi biko no bụ nwere ozi ọzọ anyị enwere mgbọsị ọzọ.